ọ bụ mmemme nyere nnọọ obi aṅụrị iji wee kelekwuzie Chineke n'ụzọ pụrụ iche ma bụrụ mmemme gbara mkpe abụọ wee nye onyeisi nke ụlọọrụ National Orientation Agency NOA ngalaba ha na Anambra Steeti bụ barista Charles Onye dịka o meribere oke mmemme iji kelee Chineke ka ọ na-ala ezumike nka n'ọrụ ebe ọ nọkwazi wee meribe emume ncheta agbamafọ ya n'ụzọ pụrụ iche. Ya bụ oke mmemme bụ nke achịkọbara na isi ụlọọrụ ya bụ ụlọọrụ NOA nke dị n'Ọka ma bụrụ nke dọtara ndị ụlọọrụ a sitere okpuru ọchịchị ime obodo 21 enwegasịrị na Anambra Steeti, ndị enyi ikwu na ibe na ndị na-echere ya ezi echiche. Ka Queen Anigboọgụ kọtọpụrụ gị akụkọ a. N'okwu jee nke ọma ya, barista Onye kọwara ihe ndị o megoro n'oge gara aga iji wee nye aka. O kenekwara ndị ha na ya rụkọrọ ọrụ wee gbaa ha ume. Ka ọ na-ekwu okwu, onye nke na-anọchite anya ya, Sir Joseph Uchendu, kọwara etu nwa amadi ahụ si wee rụọ ọrụ nke ọma ma mee ka ọ mara na ihe niile ọrụ ama nna n'iyi. Sir Joseph gwakwara ndị ahụ ka ha gbaa mbọ na-esokwa ụkpụrụ nke nwa amadi ahụ na-apụ apụ. N'okwu nke ya, onye steeti Commandant War Against Discipline Y Brigade Maazị Francis Onye kọpụtara mbọ nke nwoke ahụ na-apụ apụ gbagoro iji wee nyere aka n'ịrụ ọrụ ya. Enwekwara ndị zitekwara ozi ekele ha bụ ndị Welfare Association nke ya bụ otu nke Maazị Tangod Obidiegwu gwupụtara, kọwakwa nwoke ahụ dịka onye na-agba ndị mmadụ ume. N'aka nke ndị retired staff nke NOA, onye bụbu Deputy Director nke Planning and Research Dọkịta Dennis Ekemezie kọwara Maazị Onye dịka nwoke na-anaghị ada mba n'oge ihe na-esi ike. Ịwa achịcha bekee nakwa ihe ndị ọzọ bụ ihe eji wee kwalite ya bụ mmemme.